mana ege ntị ekele na mụ n'ụbọchị nke taata biko na ahịa anyị ji wee bịa n'ụbọchị nke a bụ continuation of the dream and the meaning. Ekwe m nkwa sị na unu like the video na ma upload the part 2 of it. Biko ya part 2 of it, nke a bụ 2 in 1. Achọrọ m ebe a split bịa into 2 again. Nke anụnwa bụ 2 in 1 ka ọ dị n'ime. Biko na video anụnwa link the woman dokwa na the description of this post. Link ya maka ndị sị na o nwere comment mfo say link ya at least ka ha malụ ka ha esi follow the woman or jukwa one or two things. Biko link here na description of this video. Onwezi ihe gị na-abụcha ebe one on one unu akpa, mana nke kachasị mkpa biko nyere anyị aka na-agbasa video anyị na subscribe kwa na this channel kwa na-abụ notification na-enweta notification mgbe ọbụla anyị tile video ọfụ Igbo ndị ọma na-ege m ntị na video akpọ n'ụfụ. Greetings. O nwere ọtụtụ nlọ na-agbagwoju ndị mmadụ anya. O nwere ka m breketịrị unu kunu sọm nlọ ị ga-alụ ka nkọwara ịlọ nle dugasị anya ka nkọwara gị ihe ọ pụtara. Ịlọ nle ebe ịfụlụ nsị ya maọbụ ebe ị na-aga na ị ga n'ikpo nsị kpọchara nkụ ịfụsị anya malụ na ego ya abataghị aka ime that week ahụ. Ifeọma ya bụ ego ka ọ bụ ọbụla ajọ ihe mmadụ asị na ya azọrọ ụkwụ na nsị na nlọ ọbụla ajọ ihe ọ bụghị ajọ ihe ka ọ bụ ezigbo ihe ka ọ bụ ọ ya abụrụ gị ihe ọ bụkwa ego na ego ya abịaghị n'aka ụbọchị ahụ, ego ya abịaghị aka that week. Ya gazie, what I mean, ihe m kwuru, what I said is this: if you are in the dream and you see in the dream you are walking and you see shit, physics along the road, or you match it, it's not a bad thing, it's not a bad dream. It's a sign of money. Money is going to come to you that week, that day, that month. You have money. Okay, now, oboni ifu bread. I'm not in bread. Mobini jegolo bread. Mobini nata bread. Oh, makobo. Be very careful that day. Zero on. Be very careful. Temptation. Run away from anything that will bring problem. Anything that will bring quarrel to your family. Run away from everything. Temptation. Understand? What am I trying to say? Temptation na ekuko buna okwu na ụka. Zelo okwu na ụka. Zelo ihe ọbụla ga-ebute ịba mba, ihe ọbụla ga-ebute ịkọ ọnụ maọbụ n'ọgụ, ihe ọbụla ga-eme gị mebie ihe. Zelo ya, onye akọrọ uche gị wee zelo ya. Mana ịlọ edeka nla wee teta ụla. Wele ose ọjị nụchasị onwe gị. Wele ose ọjị fọ nụchasị onwe gị, nụcha ya n'isi na nụchapụ ajọ nla ọbụla nke ịlọ na ọ gaghị abịa na mmezu ịnụchasị ya etufuo ya. Okay. Then ọzọ na-eso ibe ya bụ kedu nna anụ anchọ ịkọwadị. Okay, ọzọ chịkọkwa bụ ife onwe ka ị na-agba okirikiri. Ya ị nọ n'ọfịa ọchịchị ịdụ ebe ahụ. Ị na-agba okirikiri dị confused. But in real life, ị dị confused in life. Ị dị totally confused. Darkness nọchiri gị, ụzọ gị kpọchi backwardness ka ị na-enwe. Understand? It's not a good dream, it's a very bad one. John Lockable. Iteta ụla elu ọ dịka leteta ụla wele ose ọjị 70 ịga n'ọnụ gị ozugbo. Gọba ọfọgọchapụ ya sị na ọ gaghị adịle. Ihe ọbụla ga-ebute ego gbochi n'ime this week. Ihe ọbụla ga-ebute darkness na ndụ gị n'ime this week. N'ihi na aka mgbe na-asị back to say na ọ gaghị adịle. Ajọ nla agaghị emezu na ndụ ka ọma ya bịa mezu. Ikpuche itali ose ọjị ahụ ekpo n'ọnụ. Kpụpụ ya n'elu 4 times. Nla ahụ agaghị emezu na ndụ gị. Ịlọ nla bịa n'ụzọ na ịbịa n'ụzọ. A na-ezigbo ụzọ nka ya ịpụta na itu ụzọ bụ na ụzọ gbara eto. Ị mara nke ihe eso maọbụ ụzọ gba agbede. Ị mara nke ihe eso wee ga. Iteta ụla ya ọchị gị tie ose ọjị n'ọnụ gị, fọ n'ọnụ gị ya ọchị gị si chi gị biko ya bịazi gị ụzọ ihe esi. Ya bịazi gị ụzọ ebe ihe ezi gị ife ihe eme ka ife wee dịrị gị na mma. Nye ekwene ka ịdanye n'ọnwụnwa ndị elu. Nye ekwene ka ịdanye n'aka ndị elu ma danye n'ụnụnụ ndị elu. Ya biko ya zi gị ụzọ. Mechaa ya gatali ose ọjị mgbupụ ya 4 times. Chi gị abịa ezigbo ụzọ. Ifeọma ga-emelụ gị. Ọzọ bụ ịlọ nlọ ebe ịfụlụ ugbo. Ya ebe a kọrọ ọlụ ubi. Ya ubi ebe a na-akọ ji like akọchara ihe. Ya akọrọ ubi ebe a na-akọ n'ihe na ya ka ebe a ga-akọnye
ọka ji na ndị otu ịma na ubi a na-adịkọ ịlọ nlọ efu ihe dị ụta na ijekwuru efucha ubi ọ ini ka ọ bụ ihe ọ bụbụ ini ịpụta ụla gọba ọfọ kọchapụ ihe ọbụla ga-ebute ọnwụ na your family ihe ọbụla bụ ọnwụ na your family ọbụla bụ ini ọ ini ka ọ bụ ihe ọ bụbụ ini ọnwụ ka ọ bụ igboro ose ọjị na-alọ tinye n'ọnụ gọchapụ ihe ọbụla ga-abụ ọnwụ na ezinụlọ gị ọnwa ya da n'isi ndị ilo gị ịkọcha ịtagharị ose ọjị a kpopụ ya n'ilo 4 times nke ahụ aga maọbụ gị ịlọ nlọ ebe ebiri ibu nkụ firewood ibulu nkụ n'isi na-aga atamafụfụ ka ọ bụ ọ dịrọ mma ọ sọfanes ọ ịta afụfụ dụkwa afụfụ kwam afụfụ ka ọbachi gị itoku n'ụla dị mmiri kpute mmiri na glass cup tinye ose ọjị 7 were ya wee saa isi gị n'isi gị ama mbọkwa afụfụ ama n'ịma ntakwa afụfụ n'ụwa afụ ọbụla gị ihe ọbụla gị meka ite afụ n'ụwa niile aka bụ isi anyị ji wee bụọ nkụ a na nlọ ị na-asachapụ ya si na ọgaha dị ile imechie ntụ a ife dị iche ga-adị na ndụ gị maọbụ gaa lọ nlọ ebe ịfụ mmanụ red oil ebe ịfụ mmanụ ebe gị mmanụ most especially like ndị ịdị ime ịlọ nlọ ebe ebiri gị mmanụ miscarriage ọ dịrọ mma ọ miscarriage ị ga-enwe problem ga-adị n'afọ ime ahụ ka ọfụ ikunye ụlọ igosi ọfụ ike ka ọ hapụ ịbịa na mmezu maọbụ ịlọ nlọ ebe mmanụ wụpụ ọ bụrụ na eduru imi ịlọ nlọ ebe ịfụ mmanụ wụpụrụ gọba ọfọ n'isi gị ihe ọbụla ga-ebute accident na ndụ gị ihe ọbụla ga-ebute accident n'isi your loved ones gụọ ọfọ si chioke ya bụpụ na ọ gaghị adị ile ịgọsia ya na ife dị iche ya dị na ndụ accident agaghị eme ya gazie elu mmadụ akụzikwa unu ngwe nlụ unu lọgasị na gbagwoju unu anya edrọpụ ya na comment section next video m brekie ya nkọwalụ gị ihe ọrụ ya gazie. Greetings everybody. This is continuation of our dreams and its meaning. Like I told you people, I said that once you come across my video and you see the dreams I'm interpreting, and you have any dream that you find it difficult to understand, I should drop it on the comment section. That when next I'm doing a video, I'm going to interpret it for you. I'm going to explain it for you. Okay, let's go straight to the point. Seeing snake in the dream is not a bad thing. It becomes a bad thing when that snake bites you. Let me explain it bit by bit. When you see snake around you, surrounding you, it's not bad. It's wisdom. They are giving you wisdom, spiritual knowledge, spiritual wisdom for you to solve issues around you within that time. There's a problem you're facing and you're finding it difficult to solve that problem. Now, for you to see that snake around you, it shows that your guiding angels are giving you wisdom, knowledge on how to solve that problem. And very soon that problem you're facing will just vanish. Because you find they have given you solution to it. Okay, now when it becomes a bad thing is when a snake bites you. If snake bites you, it's witchcraft. Is what? It's witchcraft. It's witches are after your life. Are you getting me? Witchcraft. So when you wake up from such dream, contact your spiritualist, because a snake to bite in a dream is not something, it's not an ordinary something. The witches have really did something bad against you, and it needs someone that is highly spiritual to liberate you from that. If not, if care is not taken, it's not our portion. Death is not your portion, but if care is not taken, something bad might happen to you. Okay, let's go to the next. Seeing dog in the dream. Dog, every time you are seeing dog. Dog, D-O-G. Anywhere you go in the dream, you see dog following you around. Okay, my sister, my brother. Go home. Go home. Go and build. Go and appease the deities that are following you. Not just they are powerful spirits. You are different. You are unique. You are called to save. You are called to protect people. There are so many people you are supposed to save. You are called. Go and do the necessary things.
Understand? Now, if a snake bites, if dog bites you, it's a bad thing. It's a bad one. It's not good. It shows that you are stubborn. You are being stubborn. You don't want to acknowledge those powerful spirit that is with you. That you don't want to give them a resting place. They are angry. They are angry because you are deaf. You are stubborn. Then they don't came to deal with you. Once the dog bites you, mind you that everything you put your hand will start falling. Sometimes when dog bites you, it's also witchcraft. Okay, listen, if you're that person that always see dog all the time in your dream, check your life. You always rising out. You're having rising and falling. You always rise and fall. Problems here and there, enemies here and there, enmities, hatred from people whom you love. People will love you. Suddenly they will turn around and hate you without you doing anything to them. It shows that something is wrong somewhere. You need to go home, or you contact a powerful spiritualist that can help you put things in order. Okay. Someone asks, what if I'm pooping in the dream? If you see yourself stooling in the dream, yeah, you are pooping, stooling in the dream. It shows that you're about to spend money. You spend money. There's something coming your way that you're gonna spend a lot of money. Not just that, it's trying to tell that you should mind the way you spend your money. Control your tongue. Control your truth. Abelege. Stop spending money unnecessarily. Okay. That is it for now. I'll post the next video. Please don't forget to like and share. Yeah, guys. Yeah. Okay, you see yourself plucking fruits. It's blessing. Plucking fruit is blessing. Sometimes it might be children. Sometimes it might be money. It might be connection. You see yourself, someone gave you a phone in the dream. It's connection that will uplift your life, that will change your life for good. It's coming your way. Yeah, guys, yeah. ekene m nwoke ekene nwa ekene ihe na-ejiri Igbo gasị na adịla anyị mma na eke dịla anyị mma n'ọrịa dịkwala anyị mma n'afọ dịla anyị mma na nkwọ biko n'ụbọchị nke taata ozi ọma ka m ji wee bịa wee na-asị biko ebe nwoke nọ na biko na subscribe na this channel unu na-enecha vidio na ọ dị unu mma unu share this video ishiacha ya mgbe notification gị ka isola anyị na-enweta notification mgbe ọbụla anyị tiri vidio ọfụ Igbo bụ Igbo Igbo ndị ọma njem ọnụ Igbo mụrụ nze m ọzọ ekene m Igbo niile kene ihe na-emere Igbo ihe ka anyị nwere mgbe ọzọ